Niama nsili munni o. No lubu ka ọ bụ. After all, no ihe m promise lie mgbe nnụbali ya. This woman na-agwụ nụ maka ya, anụba m ya maka na mfụli ya n'anya so much. And na mme catering na school, ịghọta kịta. O wee bata wee sị ya na like cooking. Na m ga-adị in charge in cooking anything. Ụbọchị sọlị anya sie. Mana ọ bụkwara anị anọ. N'ife ọbụla gole anọ ya kwa onye a ga-esili ya. Ọ sị m nne. Nya wee bido wee sibe nni o. Nya siligbogo nya esiligbede. Ọ sị m na mgbe a bịala obodo oyibo ịmago na ibe chọba ihe ị ga-eme wee upgrade ye before i wee nweta ọlụ. Ndị a bịala banye cooking ịghọta na wee solofa wee sibe nni sigide nni mụta ka esi esi nni before nya wee nweta onwe ya ebe ya nọ kịta anya na-alụzi ezigbo ọlụ. So imagine sometimes and ya na-emiss all those things akụzili fe na school. Nya wee decide ya na ya ga-eme gịnị ya ga na-esi nni bie. Nya wee nụta this lady wee na-esi nni o. Ọ sị m mana ife mezile nebụla. Ọ bụgodu na ya jesi ọlụ na-anata late. Ịghọta na nwe ife na-aza na kenwa na-abata n'oge. Na ya nwa na-abata late. I wee kpọ nya. Nya wee sị gị na ya ka nọ na train station o. The first train station ga-akwụsị ya na the last one ga-ebuneti ya ụlọ. Ịma nọlụ na-echie. Ọ sị m nne na ya bata 11 na ya na-esi nne ya bata 10 na ya na-esi nne ya bata 12 na ya na-esi na nwunye ga-anọla na na-echie mgbe ọbụla ya ji wee bata ya esie nne. Just maka na ya promise lie na ya ga na-esi nne. Ịmarozi ife bụ na once in a while ọ bụrụ na ya na-abata late you cook something for the family. Na nwunye nwere ike ime. Ọ dozi aka ga-asị na alọ nsị ka aṅụrụ. Nya ma keep kwe to his promise na-esi. Ka ị na-esie ka ị na-efiche kitchen gị ka ị na-eme nke a ka ị na-eme nke a nwaanyị anọrọ n'ọnya sisie nya pas ali olie. Ọ na-ewutekwa ya na ya lovụlụ ihe a na-eme with love ka a ji wee bidio. Mana ebe ya nọzi nwebezie tụmbọ bụ ịghọtago ya na-anagodu late. Mgbe ụfọdụ na ya ga-abata do so tired that na ya chọrọ isizi nni na ya do willing to go to bed empty stomach because of how weak ya do. Mana ya jesie bata nwunye ya oh agụụ na-agụ ya you have to go to the kitchen and cook. Mana ọ bụrụ nya nwa bụ nsogbu. N'ife bụzi nsogbu bụ na this woman pụzia ọ na-agwa ndị mmadụ na ọ dị ebu madam of the house na ọ dị na-clean na ọ dị na-ekuku na ọ dị egbogolo na ọ dị egbedel na mmadụ ama njikwa eme bọyị ịbago instead ọ ga na-asị na dị ebukwa na odogwu na ọ na-etake care of her na ọ na-emeli nka no opposite as in no nya nwa na command ya o wee na-eme. Ọ sị bụ mama nke dị ya surprise bụ na mgbe ụfọdụ ọgwụ ya na ndị friends ya ga-abịa ya ewepụta nne aka sie nni ya sisie nni amụrọ na fa na-abịa confirm ife nwunye okwu n'ọnya na-esi nni n'ọnya na-egbogo n'ọnya na-efiche n'ọnya na and fa bịakwa sef nye increase to ipeti nwunye ịmago like okwugelie I want salt nye wete I want mmiri nye wete ịmago to show them ya love this woman very well. Amụrụ na Fabia for confirmation just to make sure that na ife nwaanyị akwụrụ bụkwa eziokwu. Hapụzi afa na-eti odogwu nwaanyị. N'ihe amụrụ na nwunye n'ihe anya na-emelie na ọ na-afụta as a weak man. Ya na ya dị weak. Ife ọ na-agwa ndị friends ya. No way one of them adọrọ happy. We do one day wee fịa na train station. Wee sị ya na onwe ife a chọrọ ekwe ahụ. Nne amụrụ na ife nwunye gị na-ekwu bụ eziokwu ntị ya abịa n'ụlọ gị. Ke kosibụlụ gị nwa na-esizi nri. Nwunye gị na-agwazi anyị na gị nwa bụ nwaanyị anya nwa bụrụ nwoke. Ndị amakwa na nwoke can cook for a woman once in a while. Mana nke na nwunye gị ga-anọzila anyị na-asa nwekwe ka ọ dụ n'eziokwu na ya enjoy the food mana the atmosphere adịrọ okay. Ya just sị ka agwa gị na nnekwu ihe nwunye gị na-ekwu. Nyasị ya chekwado na nwunye Mose na ọmụnwa na-eme ihe niile dọ n'ụlọ. Ọ sị yes na Fabialụ to confirm ọ bụla eziokwu. Ọ sị m isi gbalie nye. Ọ sị m na fa amụtago ụmụ na-abụọ and ndị ọnya na-esi n'elu na-esi n'ala na-efide ha. Wee jesie bata na ya jụrụ dị ya wee bidosie wee mee gịnị wee slack basịa ịnabasịa azụ. Ya ga na late ya kpọ ya na phone si fix something ya na-abata late and then ya bata na ya ga-do very weak. Ya jesie bata na o nwere fe nwaanyị a ga-esi ha yes ya bata ụmụaka na-eli indomie. Bọsụ ka etu ya sị anya biko ya chọrọ ịga chọọchị. Ọ sị maka na mgbe ụfọdụ ọ da-aga ụka ya na mgbe ụfọdụ ọ kwadosie ụmụaka odunye ya nwanyị akpọrọ fa gaba ụka ya gasịkwa ụka bata o
ya eme gịnị ya esie nri. In fact na mgbe ụfọdụ na ya ga-akwụsị n'ụzọ gote ife ya ga-esi na nwunye ya da agada ego anything na ọnya nwa na ego because na ya ma ife ya need. So anya ya pụzụ ka anya sị ya nne before anyị bata ka ọ bụrụ na isigo something fix something ya chọrọ nya bata kịta ya sibekwe nne ya ga-adụ week ya wee bidozie nyebe excuses ya tete ụlọ ka ya si tete n'ụtụtụ maka ọ nara akụ 5 na ebinigo jesibe nri paakị ala onye ọbụla lọnchị mee nne amibie ya dinela na ebe afọ ụfọdụ oche na ya na-alala ụla o metụbi aka ọ kpọtebie si ya na chiefu gokwe nne ọkụgo 5 ya si ya na ya ma kwadola ụmụaka ife ha ga-eji wee gaa skuul na ya nwa na ya chọrọ ife dị otu. Ọ sị m esemokwu ebidokwe o nafe ebidokwe nwewekwe nsogbu o ụmụaka bidokwuba agụ ebela ụmụaka na-emelie ya jesie batalie nne n'ụzọ bata ọ bụrụ na ụmụ ya kwa agụ ebidokwe nwetakwa ụmụaka. Ọ sị m na nwunye mere ka o si step out nyesie obere ihe rie nke n'ite kụnye ụmụaka nwunye batanya sị ya na ụmụaka na-agụ ha ya fixela ha something ịghata na o jezie n'ite ka ọfụ nke ọbụla nwere nnido ọkwa ebe afọ ka esemokwu ha nọ wee bido. Na ya chọbụlụ ka a meelie na ya lọvụrụ ya mana ya mara na nwaanyị a bụrụ mmadụ. Ọ sị m na bọsị ọ ga-esi esi osie nọnsens osisie na ụmụaka ama ndị o ya agba mbọ na-elie ya chọọ dị ịma ma ọ na-enu ilu ya na-elie like that ya lisie nya akụcha afele dobejewela onwe na ya nwasị ife ada eri ihe o siri sometimes maybe ka ya wee malụ na ọ mara esi ka ya sokweli esi bi ka asụkwa. Ọ sị m ebe afọ ka ha nọ nwebe eziokwu to the point na fa end na kọtụ ka ha nyọkọtara onyinyo fa wesị aka nke bụ na ịma nsi nri na from the day unu nụrụ di na nwunye not this guy na-esi nri leo tata ewesị gị si o mesịrị 1 year unu na-agbasa na George was very mad like George adọrọ happy at all. Si ya just 1 year si nwere nri na-achọ ka end your marriage. Ọ sị yes no ifo promise before ya wee nọbịa na ọ sị ya don't worry na ya ma nsi nri ya da na ya ma akwụ esi nri n'obodo na ya ma esi na whatever ya sile ama ndụ nke ya nwa na ya nwa gaa school na ọlụ ya ka ọ bụ everybody mụba amụ sị na ọ bụrụkwa ọlụ ya na o nwere onye ọ bụ ọlụ ya n'ifunu kala ime bụ ka eke enye eke maka na DSM na o nwere mgbe olu ya wesị oke ekezi eke ya da na ya sie this week next week ka o sie ma this woman ọjọ maka na azụgide gị enye ọ dị too lazy. Ọ sị m na ọkwa na ha kpegide agbasa afa ya wee jee nụọ nwaanyị ọzọ. Ọ sị m na nwaanyị ọzọ kịta na ọ mụtakwali ofu nwa ka ọ ka mụta sofa ya na ya na-abọbili na nwaanyị abịalụ ya wee buli iwe ife nwaanyị nke ọzọ mere ebukwesie dị ya da enweghị dị ma ọ bụ azịza nwaanyị a na-eje jegidelu one day tiwa akwa ọ na-ebe ya wee jesori ya wee bebe wee kọbalị akọsịalị ya wee si oke na kịta azị na ya ga-esibezi weekend ka nwa na-esi weekdays. So ya na nwunye nke a wee kee etu esi esi nri fa wee sibenye afụ na this woman do willing to learn na ebido kuzibelie. Ọ sị m na ya do happy today mana ife bụzi nsogbu kịta ya ji wee wetala anyị this story bụ na ife enye ha bụ gịnị onye eko 2 weeks onye eduo 2 weeks mgbe ọbụla ụmụaka bịala na nke na fa ga-erigide nri do happy buye do ka mmadụ fa chige back to their mother fa kpọsịa nkụ n'ọsọ jọnkụ ka fa na-eli. Mgbe ụfọdụ ụmụaka na-anafa na-ebesa akwa na nwaanyị anya nọ na ọbụka ezigbo mmadụ no discrimination ọbịa ọ ga-enye ha na ọ ga-etriti ha well. In fact ụmụaka nọsị afa na-ebe akwa na-asị na fa chọrọ ịna n'ọsọ jọnkụ ka fa na-eli cookies indomie nkewa na nwunye nke ya na-anọ kịta anọgide wee kpọnya wee sị anọkakwanụ mma na o ji etinye akwụkwọ na court ka enye custody of ụmụaka totally since na ụmụaka ada eli nri maka na oge ọbụla ụmụaka nọrọ na nke 1 week arụ adụfa mma ha chige na nke mma ha tasị arụ na ọ bụrụ na ọ ga-evidio destin rekọdụ ọ destin ife ụmụaka na-ekwu ka o welie pụọ court ka a napụ nwaanyị afọ ụmụaka afọ nyezie nyanwụ and ọ dị very possible because na ndị ọcha chọrọ ịma ma ịbụ nne ma ịbụ nna na ife fakiala about bụ who will take care of the kids very well. Ọ ife ha chọrọ ịma. Sị m na ihe a dị n'ili enute o na ya mara ka ya si feel about this ya mara maka na onye ya na-anụ kịta bụ onye ọcha. Oh yes onye ọcha ka ya na-anụ so na bụ na ya na-ati ụmụaka kịta kpọta na nke n'ịma na etu ndị be anyị si azụ nwa na etu ndị ọcha si azụ nwa n'ife dị iche rike n'ọnya nwa bụ ebe ya na-eje ịjụkwa m nsị gị dat na enwere ike jiri aka gị jekwulu data ụmụanụ gwa ya dat na ị ga-anarị ụmụaka afọ ma ọ bụ na ọ dị enyefe nri ịma na ị nwere right
ịghọtara kịta ọ bụkwa na ị chọrọ ijegwu ya you go to a lawyer, the lawyer ga-ede akwụkwọ nye gị isọmite n'aka ya na ọ bụ na ọ na-enye ụmụaka nri ka kpatala ya dietitian. Oh yes, sendịarịa kịta anụnwa rekọdụ nri ọ ga na-enye ụmụaka everyday nyezie sef as a punishment koro ezibe nke because ya na-atọ ụtọ kịta ịmaka fasi eme nka na-abụ kịta unu apụ akwa court again and unu pụọ court ọ ga-anakọlụ gị ụmụaka niile entirely. I'm telling you, ihe a bụ ihe na-eme every day. Don't try it. Ta na nwaanyị a na-adụla onwe lazy mana at least ịtụ sure na mgbe ọbụla ị jere ebe afọ na ị ga-afụ ụmụ gị even enwere ike inye gị court order na ọ ga na-ese ihe ọbụla ụmụaka ga-eli na-ese ndịle gị because she will fight na nwere ka ọ ga-esi hapụrụ gị ụmụaka like that. Oh yes, this is my humble opinion. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.